Enyela m nsogbu. And Ee, adị shuga nọ na ị chọrọ ịṅụ garị, shuga nọ na shop, ọ nọghị nga. No got it. Eh? Kwuo. Ọ gịnị? Eh? Ntị m dị open, kwuwe. Kwuwe. Eh. Got it now. That that That's gịnị? That girl. Ngozi. Ngozi amaghị gịnị? Oh, child. I love I love love her. You, John, loves Ngozi. Eh? Child. Ai, Chineke nna. Oh, that girl like this, child. Oh, obi ma adịghị eme m putum kom. Ai, Chineke mi. Ngo baby tara ahụhụ. Ngị nwa. Wụ John. Love Ngozi. Chema jụọ gị ajụjụ. Otu ajụjụ naanị ka m chọrọ ịjụ gị. Got it. Otu ihe dị na site n'isi lechaa gị anya lere oge ala. Enye gị Ngozi, olee ego ị ga-enye ya? Olee ego iji ala, olee ego ị ga-enye ya? A a a na-eji ejikwana ego eme love. A ma ewere mma oge, eh? Mma oge nna ma gaa na school na field, a ma egbu gbu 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 lerie flower. Ọwụ ọwụ otu o otu o a ma egbu lerie flower o ngo buru ibu. Butere ya flower. Ukwu ahịhịa nri. Ahịhịa ndị ewu na-eri. Got it. Ị ga-aga gbuoro ukwu nri bi ya. Chere m, aga kpọtara gị pickup eji ebu ya bugara ya ahụ. Maka na ọ nwunye nna gị bugara nne gị mgbe ọ chọrọ ịlụ ya. Ee ee ee, kwere sị edinye ngo gozi enye m nsọ. Menyela gị salt. Ị mara ha imegawa salt ka enye gị Ngozi na onye That that girl is low low romantic. Romantic. Hụ na stool ị gaghụ ego ijighị. That girl is romantic. Ihe na agara m agara kwa kwa ka ka ị na-aga. Chere. O nwere na gara aga. Ị na-aga ka ị na-aga. Nne gị na nna gị ọ flower ka eji lụọ ya? Hmm? Ee. Weta ego, iwe ego, dị ready ma kpọga gị Ngozi. Ee ee. Ijiri ego ma agwa ya ijighị ego, ị maghị akwụkwọ ka e nwee ụka kwanụ mgbe ị na-asụchara ọ a a a a a ga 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 sugboro ya. Love, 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 o onweghị respect, o onweghị. Eziokwu ka ị kwuru, love enweghị respect. Bịa hụ na love nwere respect, ị gaghị elecha onwe gị anya. John John Bull, otu ị dị gị gawa n'ọnwụ Ngozi. Ngo baby, Ngozi love ka ya dịkwa blind o. Get out. Ọ na-ahụ ụzọ. Ịbịara inye m lecture na love. Otu ị dị. Lecturer. Onwe gị anya na eh? O oyibo ga-akpọ gị liability. Ị ma ihe wụ? Ịwụ short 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 John. Short short Bible. Ị ma ihe wụ? I iletu Iwe. manya. Compound complicated fool.